otu na ndị enyi Joyce Meyer Ministries. Enwere ọtụtụ akụkụ akwụkwọ nsọ banyere mkpa udo dị. Akwụkwọ nsọ si na anyị ga-achọ udo. Ọ bụrụ na ị chọrọ udo na ndụ gị, ị ga-agbalịsi ike ịchọ udo. Ị ga-achọ inwe ya nke ọma na ịdị na njikere ịgbanwe ihe iji wee nwee ya. Ka anyị kwuo banyere ụfọdụ iwe ndị nọ n'ụwa taa, mana ịma ọ bụ otu ihe ọ bụrụ na mmadụ mejọrọ gị, gị iwe gị wee mesoo ya wee merie ya, mana o nwere ndị nwere iwe n'ime ha. Mana enwere m ike isi na ọ bụrụ na ị na-agbawa mgbe niile n'ihi obere ihe ọbụla, ihe ndị na-enwechaghị isi, o nwere ihe na-ezighị ezi, mana o nwere ike ịbụ ihe ị kwesịrị ịtụfu ma chefuo ogologo oge gara aga. Maka ngwa gị, ihe zoro n'obi anyị na-eme ka anyị rịa ọrịa. Ọ bụ ihe ndị anyị kwesịrị imesola ma si na ya wee pụta n'ihe. Kpọbata Chineke n'akụkụ ndụ gị ndị ahụ gbara ọchịchịrị, ma garuo na mgbọrọgwụ ihe niile. Iwe nọ na-ewe m na-agbawa mgbe niile. Ịma onye na-ewe iwe mgbe niile, isiokwu ha na ndụ bụ "I mere m ara agba m". Ngwa Dev mere m iwe ewe m n'ihi na ọ na-agba egwuregwu gọlf. Dev mere m iwe ewe m n'ihi na ọ na-ele egwuregwu bọọlụ. Ma ọ bụ na ụmụ m kpasuru m iwe n'ihi na ha na-emeri emeri. Ma ọ bụ na onye ọbụla ọzọ mere m iwe ewe m n'ihi na ha emeghị m nke ọma, ma ọ bụ onye ọbụla mere iwe ewe m n'ihi na ha mere nke a ma ọ bụ nke ọzọ. O nwere nụ ihe m na-ekwu. Elere m otu sinima nwoke onye na-akụgbu nwunye ya. Mgbe ọbụla ọ kụrụ nwunye ya ihe, ya bịa ya sị nwunye ya, "Kwa ịhụnanya i mere mma ugbu a." Ọ bụrụ na ị gaa n'iru n'okwu m, ị ga-ama eziokwu ahụ. Eziokwu ahụ ga-eme ka ị pụọ n'oru. Eziokwu ga-eme ka ị nwere onwe gị. Anyị kwesịrị ịyọ Chineke ka ọ bịa gbanwee akụkụ niile nke ndụ anyị zoro ezo gbara ọchịchịrị. Ma anyị kwesịrị ịdị na njikere iru na mgbọrọgwụ nke omume anyị. Anọburu m na-ewe iwe na-agbawa oge niile. N'eziokwu, abụ m onye ọ na-adịghị mfe imete nke ọma. Abụ m onye siri ike ya na mmadụ imekọ ihe. Amaghị m onwe onye n'ime unu dị otu a, ịma. Ma amataghị m na ọ bụ ihe sitere na mgbe m dị na nwata. Na iwe na-ewe m, enwere m iwe n'ala ala obi m. N'ihi na emegburu mgbe m dị na nwata, emesokwa m dịka nwatakịrị, enwedị mgbe m bụ nwa. Ma ọ bụghị naanị n'ihi mmegbu ahụ, mana abụ m onye ihere. Anọ m na-eme site n'akụkụ nke ihere. Echere m n'otu mgbe abịara m bịa nwewe ihere n'ihi ihe nna m nọ na-eme m. Ma n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ, abịara m wee tibe ya n'ime onwe m, ihere onwe m na-eme m. M na-eche na o nwere ihe na-eme m n'ihi na o mege m nke a. Ọ bụ m kpatara ya. Ma o nwere ụda nke na-ebe n'ime isi m ruo ogologo afọ. Gịnị na-eme m? Gịnị na-eme m? Gịnị na-eme m? Ma echere m na esi m n'ụlọ gbapụ, enweghịzi m nsogbu ahụ ọzọ, mana nsogbu ahụ nọ n'ime m. Ma e nwere uru dị n'ikwe Chineke na ntụziaka nke mmụọ nsọ igosi gị mgbọrọgwụ nke nsogbu ahụ. Nke a bụ ihe nghọta na-emere anyị. Ị kwesịghị ịga n'iru igwupụta ogwu. Ịma na-ewere ma gwa Chineke ka o gosi gị. Gwa Chineke ka o gosi gị. Ma o nwere ihe nọ na-eme mgbe ahụ, mana ama m ihe ọ bụ. Ahụrụ m Chineke n'anya na-agakwanụ nzukọ. Achọrọ m ịdị mma, achọrọ m ịkacha mma, mana amaghara m ihe nsogbu m bụ. Ihe ịma atụ, enwere m oge siri ike imere ndị mmadụ ebere. Abụrụ m onye mgbakasị ahụ siri ike. Enwere m iwu m na usoro, ma ọ bụrụ na ị soghị ya, iwe ewe m. Ọ bụ na abụghị m onye o siri ike na mmadụ ibi. Maka uru ọ ga-abara m, o nwere onye na-enweta ihe m na-ekwu, o nwere onye na-aghọta ihe m na-ekwu. O nwere ike nke a amasịghị gị, ma onye gị na ya bido otu ahụ. Echere m ọgbakọ m akere abụọ. Ndị ụfọdụ hụrụ m n'anya, ndị ụfọdụ hụrụ Dev n'anya.
mana aga m enyere gị aka n'akụkụ ọbụla. Ma Chineke egosi m mgbe e mesịrị mbido na-ajụ Chineke, gịnị ka m ji nwee ihe ike a, gịnị ka m ji nwee obi ike? Ma otu ihe bụ, echere m na ọ bụrụ na m enweghị obi siri ike ma ọ bụ tachiwe obi, na aga m abịa gagharịa na mmegbu ahụ ọzọ. Ụjọ nọ na-atụ m ịtụkwasị Chineke obi ịbịa na-azọpụta m, n'ihi na achọrọ m ka onye ọbụla mara na o nwekwa onye ga-emegbu m ọzọ. N'ihi na ịma na anyị na-eme ihe n'oge nke anyị, nke bụ na ya agaghị eche ma Chineke ọ ga-eme ya ma ọ gaghị eme ya. Ka m jụọ gị ajụjụ, ihe ị na-eme ọ na-arụpụta ọrụ? Mba, aga m azara gị ya, mba, ọ na-arụpụta ọrụ. Ị na-egwuba olulu ime ụbọchị niile. Ya mere ihere onwe m na-eme ma ahụghị m onwe m n'anya. Olee otu m ga-esi hụ onye ọzọ n'anya? Ị ga-enye ihe ị na-enweghị. Ahụghị m Dev n'anya nke ọma, ahụghị m onwe m n'anya. Ahụghị m ndị mmadụ n'anya. Ana m ahụta ihe na-adị mma ebe onye ọbụla nọ, n'ihi na ana m ahụta ihe na-adị mma ebe m nọ. Ana m emere ndị ọzọ ebere n'ihi na amaghị m otu esi anata ebere n'ebe Chineke nọ. Esiri m ike nye onwe m. Oge niile m na-eme ihe ziri ezi dịka m chere m kwesịrị ime, dịka onye oyiri Kraịst. M wee gaa n'iru ime onwe m ikpe na imesi onwe m ike. Agaghị m enwe ọṅụ na ndụ m. Ma nke ahụ mechaa kwụsị, m mehie ihe ọzọ. M wee na-ebi ndụ m otu ahụ site n'afọ ruo n'afọ. Ma anọ m ebe ịgwa gị na o weela afọ 37 nwaanyị na-elu ugbu a enwere n'onwe ya. Amen. Ana m ekwu na agbanweela m. N'eziokwu, ị ga-ekwa m aka na tupu m wee iwe. Imerigodu m, iwe ahụ a ga-eweta m aka, n'ihi na ama m ihe mberede. Mana aga m emepe ọnụ m si Chineke, nke a wutere m nke ukwuu. Emegbukwara m n'ime ya, mana atụkwasịrị m gị obi. Ma gosi m ihe m ga-eme ịbụ ngọzi wee nye onye ọzọ, n'ihi na arụpụtara m ụzọ m ruo ọtụtụ afọ. Ọ fọrọ ka o gbuo m. Mgbe ahụ ana m amụ ịlụ ọgụ dịka onye oyiri Kraịst. Ana m amụ ịlụ ọgụ dịka Chineke na-alụ. Amen. Ya mere, ihe anyị na-emekarị mgbe otu ihe na-eme na ndụ anyị bụ kpuchie ya otu ebe. Anyị agaghị achọ imeso ya. Ọ bụrụ na Chineke gaa n'ihu imeso nsogbu anyị, anyị adị nso ya, ebido anyị asị, mba, ya enweghị oge maka nke ahụ. N'ezie, amaghị m ma nke o meene gị mbụ ma ọ bụ o mebeghị, mana o nwee n'ọtụtụ mgbe m na-emepe ntụ oyi m wee kuo ume. Mechie ụzọ m oge ọzọ ọ gaala. Ya mere, laa mepee ntụ oyi gị. Ihe mebiri emebi nke a ka njọ. Ọ dịcha ka ihe karịchara njọ, mana enwere m ike idegharị ihe n'akụkụ ma agaghị m achọtanwu ya. Ama m ihe m ga-eme. Nke a ga-egbo nsogbu ahụ. Ụfọdụ n'ime unu na-agbala ihe na-esi isi ụtọ na nsogbu unu ogologo oge. Ma ịma, achọrọ m iwezuga ntụ oyi n'akụkụ. Ekwesịghị m ịchọ iwepụta ihe niile debe ya n'elu tebụl, wee wepụtacha ihe akwụkwọ nri, wepụtacha ihe mkpụrụ osisi. Ma e nwere mmiri nọ n'ala ala ntụ oyi ahụ, ma n'ime akwụkwọ nri ndị ahụ. Echeghị m na ọtụtụ ntụ oyi dị otu ahụ taa, mana ndị nke ochie dị otu ahụ. Nwanne, ọ na-esi usi karịchaa mgbe ọ nọrọ na nga ahụ ruo ihe dịka afọ 5. Ma ịma ihe anyị na-eme, anyị ehiche ya akwa gaa ụlọ nzukọ toonu Chineke. Nke a bụ otu anyị ji aga ụlọ ụka. Nke a bụ otu anyị ji aga ụlọ ụka. Otu a ka anyị si aga ụlọ ụka ụbọchị Sọnde ọbụla. Ka bụ otu anyị si alaghachi n'ụlọ. Ka bụ otu anyị si alaghachi n'ụlọ. Ka bụ otu anyị si alaghachi n'ụlọ. Ọ dịghị ihe dị iche mgbe anyị gara. Ị na-anụ? Ma Chineke na-asị, o ruola mgbe ị ga-ehichasị onwe gị.
tụfuo onye ahụ iji agbachi ushi gị, kpọbata mmụọ nsọ n'akụkụ dị omimi gbakarịrị ọchịchịrị na ndụ gị, ma sị Chineke, achọghị m ime otu ọ ga-esi wute m, achọghịzi m ibi ndụ n'aghụghọ. Ọ ga-abụ ihe ruru m n'aka maka omume m, ma achọrọ m ka ị gosi m ihe bụ mgbọrọgwụ nke nsogbu m. Amen. Ị ma ihe gara ime ọ bụrụ na ndị ọchịchị anyị ga-ekpe ekpere dị otu a banyere obodo anyị? Ha kwesịrị ikpe ekpere n'ebe ọ dị ukwuu, sị Chineke, gosi anyị ihe bụ mgbọrọgwụ nsogbu anyị, maka tigbuo zọgbuo nọ n'ụwa taa. Gosi anyị ihe na-adịghị mma n'ụlọ akwụkwọ anyị, Chineke. ọ dị mma. Iwu iri. Ngwa anyị ga-ewepụ ndị a n'ụlọ akwụkwọ. Anyị achọghị ka onye ọbụla wee iwe mgbe ha hụrụ ha. Ị ma ihe mere? Anyị nwere nzukọ maka nsogbu a, na nzukọ maka nsogbu nke ọzọ, na nzukọ ọmụmụ ihe nye nsogbu a, na ọgbakọ ndị ọkachamara maka nsogbu nke ọzọ. Nsogbu a na-aga n'iru ajọkarịwaje njọ. Ọsịsa nye ihe niile bụ ịchọpụta ihe Chineke chọrọ ka ị mee ma mee ya. Naanị mee ya. Gịnị na-eme onye ọbụla nke ga-akwụsị nwatakịrị ikpe ekpere maọbụ iji akwụkwọ nsọ ha bịa ụlọ akwụkwọ? Ị ma ihe mere? Ekpebiela m ịbụ onye oyiri Kraịst n'obi ụtọ. Enwere m ike ịbụ onye oyiri Kraịst nwere obi ụtọ, nwekwa ike imetụta onye ọbụla ọzọ. Ọ bụrụ na ihe m na-eme bụ ịgba ihe na-esi usi ọma n'elu ihe ọjọọ m niile. Anyị achọghị ụwa jupụtara na ndị na-agwọ ọrịa bụ ọrịa. Anyị chọrọ ndị e mejọrọ, agwọrọ, ha dịkwa njikere inyere onye ọzọ aka. Olee otu onye isi si edu onye isi? Ugbu aga m agwa gị otu ihe, ozi m dị ụtọ. Ma ikpe ekpere ahụ ma laa n'ụlọ, Chineke ebido tụwasịwa ihe n'ime gị. Ọ ka mma na ị chọtara ihe ị ga-ejide aka, n'ihi na ọ gaghị edocha gị ahụ, mana ọ ga-emecha dị mma ma emesịa. Ma emesịa ga-abịa. Mana ka m jụọ gị ajụjụ, site ugbu a ruo afọ ọzọ, ị chọrọ ịdị otu ịdị ugbu a? Ngwa ka anyị ji afọ a gabiga. Bịa, nwere onye n'ebe a taa, ka anyị jiri afọ a gabiga ihe niile, ka anyị garuo na ntọala na mgbọrọgwụ nke nsogbu anyị, ka anyị tụfuo ihe anyị ji agbagide uche anyị. Anyị na-atụfu ndị anyị niile na-achọ imezi omume ọjọọ anyị, ma anyị anaghị ewere oge chọọ mgbọrọgwụ ya. Ma gee ntị, achọrọ m ịma gị aka n'ihu n'ụbọchị taa, sị Chineke, na olee ihe m na-eji ewe iwe ọsọ ọsọ? Gịnị mere m ji agbakarị asịrị? Gịnị ka m ji emere mmadụ anya ụfụ? Gịnị ka iwe ji ewe mgbe e buliri ha n'ọkwa? Ọ bụrụ na m na-atụ ụjọ ihe, gịnị ka m ji eme ya? Ọ bụghị ile anya ka mmadụ na-emezi m na ndụ m niile. Ma gịnị bụ nsogbu m ji akpa agwa otu a oge niile? Ọ bụrụ na m nwere anya ụfụ n'ebe ndị ka m nwee ihe nọ, gịnị mere m ji enwe anya ụfụ? Ịma na mgbe m na-enwe anya ụfụ n'ebe mmadụ nọ, m wee gwa onwe m okwu, mụ na onwe m wee kparịta ụka. Ịma ihe m kwuru? Joyce, nke a bụ iberibe. N'ezie, gịnị mere ị ga-eji nnọọ Joyce na-emere onye ọzọ anya ụfụ? Olee otu ị ga-eji na-emere onye ọzọ anya ụfụ? Ya mere mgbe ahụ m chetara onwe m na Chineke nwere atụmatụ nyere onye ọbụla n'otu n'otu.
ma ihe ọ na-emere onye ọzọ abụghị ihe m chọrọ ịma. Naanị ihe nke gbasara m bụ ihe ọ na-emere m onwe m. Mụta ịzaghachi ekwensu okwu mgbe ọ na-etinye okwu asị n'isi gị si lee agbafere ihu gị. Mgbe ahụ gị mepe ọnụ gị si Chineke wee ya na-enye mbuli elu, ọ na-ebuli otu onye elu na-ewetu onye ọzọ. Ka onye ọbụla nke na-anụ okwu m na-ekwupụta okwu m n'ikwesị ntụkwasị obi. Akwụkwọ nsọ si mụta otu esi ekwupụta okwu ma kwupụta okwu Chineke n'ọnụ gị. N'ezie, anọ m n'ụlọ nzukọ ruo ọtụtụ afọ. Agara m eche na ọ bụ ihe nzuzu ịgagharị n'ụlọ m na-agwa onwe m. Ana m agwa onwe m okwusi ike agwụla m maka ndụ a ya. Ihe ọbụla m mere dị njọ, abụ m onye nzuzu, abụ m onye iberibe, onwe ihe mma. Mmadụ niile ka m jụọ gị ajụjụ, azọpụtala ọnụ gị? Bịanụ. Nzọpụta o rule n'ọnụ gị? Enwere m ike ịgwa gị nke a n'ihi na o nwere mgbe Chineke gwara m si Joyce, ekwesịrị ka a zọpụta ọnụ gị. Nzọpụta erube n'ọnụ gị. Anaghị m enyepụ ihe ọbụla m na-eribeghị. Ọ bụrụ na ọ dị m ka m na-achịkwata mgbe niile, obi adị m ụtọ. Gịnị mere? Ọ bụrụ na m chere na ihe ga na-adị otu ọbụla m ji chọọ ya mgbe niile, obi ga-adị m ụtọ. Gịnị mere? Aga m ebido letewe nsogbu ma otu aka ahụ gị onwe gị. Ọ bụrụ na iwe na-ewe gị, gị sị ị ma na iwe na-ewe m, ma isi na-agbaka m oge ọbụla, ma nke a abụghị ihe ziri ezi, ma ọ bụghịkwa ihe Chineke chọrọ. Ma Chineke, achọrọ m ka ị gwa m ihe kpatara ihe a. Achọrọ m ịgbanwe. Ịma ya enweghị ike idewe mmadụ ochie ahụ ma were okpukpere wee kpuchie ya. Ana m aga ụka. Ọba ya anaghị achọpụta na nsogbu nke kacha anyị nwere n'ụwa taa bụ ọtụtụ mmadụ na-asị na ha bụ oyiri Kraịst, ma ha anaghị eme ka ha bụ ya. N'ezie, enwere ndị oyiri Kraịst jọgburu onwe ha n'ụwa taa. Luk 5:5 si na ị gaghị etinye akwa ọhụrụ na akwa ochie. Ị gaghị etinye mmanya ọhụrụ na ihe mmanya ochie. Ma nke a bụ ihe anyị na-agbalị ime mgbe na-enweghị ihe na-agbanwe n'ime anyị. Anyị were ihe okpukpere wee kpuchisie onwe anyị. Ị ga-ewepụ mmadụ ochie ahụ ma tinye mmadụ ọhụrụ ahụ. Wepụ gị iwe, tinye ịhụnanya. Maka m kwuo nke ọma, ya enweghị ike ime nke a ma ewezụga inye aka, amara, ebere Chineke. Emekwala ihe ọbụla ịgbalịkwara ịla ga-agbanwee ma ọ bụghị ma isi Chineke. Ka m kwuzie nke ọma na ama m na apụghị m ime ihe ọbụla ma ewezụga gị. O nweghị ụdị ịchịkwata onwe, onweghị ụdị ike nke onwe, onweghị ihe ga-enyere m aka ma ọ bụghị Chineke. Ma mgbe isi Chineke nyere gị aka, ị ga-agabiga ọtụtụ oge ma ị ga-eche na onweghị ihe ọ na-eme. Ma ị nwere ike iguzogide n'ụkwụ gị sị agaghị m alaghachi azụ n'ọrụ nke anụ arụ. Ana m ayọ gị ka ị gosi m ihe nsogbu a bụ. Ana m ayọ gị ka ị rụọ ọrụ a nke kwesịrị ịrụ na ndụ m. Ana m akụzikarị banyere amara. Amara anaghị emegide ịgba mbọ, ihe ọ na-emegide bụ nnweta. Anyị na-agba mbọ ma anyị anaghị enweta ịhụnanya Chineke. Ịhụ Chineke hụrụ m n'anya otu m dị. Achọghị m ịgbanwe ka m wee nweta ịhụnanya ya. Achọrọ m ịgbanwe ka m wee nọchite anya ya n'ebe dị mma. Enwekwara m ike ịnọ n'iwe ọtụtụ mgbe, gbawa ugboro 3 na 4 kwa izu ma agakwa eluigwe. Ma achọrọ m ihe karịrị nke ahụ. Achọghị m isi n'azụ ụlọ nke eluigwe banye wee nọrọ n'ọta akara mgbe m ruo ebe ahụ. Amen. N'ezie, ọtụtụ n'ime unu na-agbasi mbọ ike n'ebe Chineke nọ. Ọ bụrụ na ị dịghị eme ya, ị gaghị anọ n'ebe a na mgbe ụtụtụ a. Ịma na ana m eche na o nwere ike ikwenyegharị na ihe ị maara na mbụ. Anaghị m ezisara naanị unu n'ụbọchị taa. O nwere ọtụtụ mmadụ ndị na-ele na ihe onyonyo ma n'asụsụ 70
ruo ụwa niile. Ma nke a na-atọ ezi ụtọ mgbe ị na-ekwu banyere ya, mana ihe m na-achọ ikwu bụ ọ bụrụ na ị bụghị onye kwere ekwe na Kraịst, biko nabata ya ma kwere, n'ihi na enweghị olileanya ọbụla ma ewezụga ya. Ma ọ bụrụ na ị bụ onye oyiri Kraịst, bụrụ onye oyiri Kraịst na-agba mbọ, bụrụ onye oyiri Kraịst na-enyefechasị onwe ya, bụrụ onye oyiri Kraịst na-aga njem na mkpụrụ nke mmụọ nsọ, gbalịsi ike ịchọpụta mgbọrọgwụ nke nsogbu gị, kwụsị ị na-ata onye ọbụla ọzọ ụta, kwere maka omume gị, bepụrụ Chineke akwa, yọọ ya ka o nyere gị aka ma gbanwee gị, ya rụọ ọrụ ya n'ime ndụ gị. Onwe onye nọ n'ebe a ma ọ bụ onye na-elela ihe onyonyo, ọ bụrụ na ikpe ekpere a: Chineke, achọrọ m ịbụ ihe ị chọrọ ka m bụrụ. Amaghị m ihe ọ ga-ewe m, amaghị m ihe m ga-ahụ, mana ekwenyere m na eduhiela m n'ọtụtụ ụzọ. Ma o nwere ike echeela m na ndị ọzọ bụ ndị na-emeteghị ya, ma ọ bụ m onwe m. Achọrọ m ka omume m dịkwasị m n'isi. Ọ bụghị ọrụ onye ọbụla ọzọ ime ka m nwee obi ụtọ. Ana m ayọ gị Chineke, ọ bụrụgodị na m chọọ iwereghachi ya, Chineke egekwele m ntị. N'ezie, ana m ekpe otu a. Ana m ayọ gị Chineke ka ị mee ihe ọbụla nke ị chọrọ ime na ndụ m. Inyere m aka ịbụ ụdị mmadụ nke ị chọrọ ka m bụrụ. Mana Chineke agaghị atụkwasị gị ihe ndị a n'otu oge. Nke a bụ ihe m ji ekwu afọ 37 gara aga. Mana nke a bụ njem tọrọ ụtọ. Ihe mere ike ji agwụ ndị oyiri Kraịst ụfọdụ bụ ha na Chineke anaghị akparịta ụka kwa ụbọchị na ndụ ha, ma kwe ya ka ọ na-edu ha. Ọ na-akasi obi, na-agbakwa ume, mana ọ na-abakwa mba, na-adọkwa aka na ntị. Ana m eche na ozi m na-akasi obi, na-enyekwa olileanya. Echekwere m ha nwekwere ntụziaka n'ime ha na mgbazi, ma echere m na otu a ka ozi ọma kwesịrị ịdị. Ekwesịghị ịkpọbata gị n'ime ụlọ kwa izu bịa gwa gị otu ha si dị ebube na otu ndị gị ga-esi dị elu ma ọ bụrụ na ị na-abịa ụlọ ụka kwa izu. Ka ahụ abụghị ya, anyị ma na ọ na-arụpụta ọrụ. Anyị ga-enweta ihe ịrụ ọrụ n'ebe ọma ahịa, n'ebe anyị na-azụ ahịa, n'ụlọ anyị, n'ụbọchị ọṅụ anyị, ụbọchị ihe mgbu anyị. Ọtụtụ ndị iwe na-esi n'ezinụlọ iwe apụta. Ha mụtara iwe mgbe ha na-eto, ịma na mgbe ụfọdụ ọ na-ara ahụ ịhapụ ihe ị mụtara. Nna m bụbu onye iwe. Ihe ọ bụla ọ na-eme ya n'iwe. Ya mere m bido na-eme ihe niile n'iwe, na-emeju ụmụaka site n'iwe iwe. Ị bụrụ nwoke iwe, ị gaghị akwụsịnwu nwunye gị site n'inye ọtụtụ ego. Ọ ma etu esi ezoro m ihe. Ịkwụsị di gị ile egwuregwu bọọlụ site n'iwe iwe. Mee ka ụmụaka hapụ ebe ndị ọzọ bịa n'ụlọ gị n'oge ekeresimesi site n'iwe iwe. O nwere onye na-eme otu ahụ, ọ bụghị ya? Gịnị ka ọ pụtara na ị gaghị abịara m ekeresimesi? Ị ma ihe mere? Enyere m ụmụ m nnwere onwe, asị m, hei, achọrọ m ka unu nwee ọṅụ n'ụbọchị ezumike unu, achọghị m ka unu nọrọ n'okpuru iwu. Ọ masị m ka unu bịa. Ọ bụrụ na ị bịa, ị ga-anọ nwe otu awa ma ọ bụ nkeji 30 ma ọ bụ otu ụbọchị. Bịa, o nweghị iwu dị. Ahụrụ m unu n'anya. Ahụrụ m unu n'anya. N'ihi na ọ bụrụ na e nwere onye na-akwa ha site n'akụkụ nke ọzọ, achọghị m isi n'akụkụ nke a na-akwakwa ha, ha akpọzi ezumike asị. Mmadụ ole n'ime unu n'ikwu eziokwu garurula ebe ị gachara gị si agaghị m agazi ezumike? N'ihi na ihe niile ị na-eme na-agbagharị site n'otu ebe ruo na nke ọzọ, na-agbalị ime ka obi dị ndị na-amaghị ma ha hụkwara gị n'anya mma, ma na-abanye n'ụgwọ afọ ọbụla n'ekeresimesi na-azụrụ ndị na-amaghị ma ha hụkwara gị n'anya ihe. Haleluya!
na-akpasu anyị iwe. Ị ga-egboro m mkpa m. Ime ewerele m ọtụtụ ndị mmadụ iwe n'ihi na ha anaghị enye m ihe m lere anya na ha kwesịrị inye m. N'ikpeazụ m kpebi ịgọzi onwe m. Ana m egwu egwu. Ọ bụrụ na Dave enye m ihe mgbe m chọrọ ya, m ga-aga zụtara onwe m. Bịanụ. N'eziokwu, Chineke na-akụziri anyị na anyị kwesịrị ịlụ ọgụ bụ ezi ọgụ nke okwukwe. Ịma, mgbe anyị na-alụ ọgụ dịka onye oyiri Kraịst, anyị na-alụ ọgụ n'ụzọ pụrụ iche dịka mmadụ nwere ike iche. N'ime atụ, otu ụzọ anyị si alụ ọgụ dịka onye oyiri Kraịst bụ ịtụkwasasị Chineke obi inyere anyị aka ma kpọfetekwa anyị site n'ọnọdụ anyị niile. Mgbe anyị tụkwasịrị Chineke obi, tụkwasịcha Chineke obi, ọ na-akpọbatakarị anyị n'ezumike ya na n'ime udo ya. Ya mere, ọ bụrụ na ị ga-alụ ọgụ, achọrọ m ime ka o doo gị anya na ị ga-alụ ọgụ dịka ezi onye oyiri Kraịst. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.